Jesus, let us come together. Chineke ngi nwa mo bostata anyị nye ekene anyị kene maka ndụ kene gị n'ime na anyị bụrụ ndị Igbo wee masị gị na anyị ga-anọ tata wee chetakwala onwe anyị onye pụrụ iche nke iji wee gọzie anyị na ife ime na anyị bụrụ ndị Igbo obodo na asụsụ pụrụ iche eji eme ọnụ na Naịjirịa na Afrịka na ụwa gbaa gburugburu. Anyị pụta tata anyị kwalite omenala anyị mesịa gozi ife a na-egozi ife anyị ga-ahụ ọ niile bịa ebe a tata wee kwado anyị ka fa were aṅụrị na ngọzi nke ịhụnama ka ọ dụrụ anyị ncha mma n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Amen. A wee gbakọ maka mmemme nke taa, nna anyị na-ayọ gị na-ekene gị imere ka anyị laa tete n'ụtụtụ a wee nwee ike ịbịaru ebe a tata. Ekene dịrị gị. Anyị wee na-ayọ n'ife ọbụla niile anyị ga-eme ebe a tata ka ọ bụrụ ife si n'aka nsọ gị wee bịa ka ị gọzie ya ka anyị mee ya n'udo na ọṅụ onye ọbụla anarịkwabeghị na-enweghị nsogbu ọbụla ife a ka anyị na-ayọ n'aha Kraịst bụ onye nwe anyị nọ. Mkpụrụ okwu na-abụ ka m na-atụpụ nke mbụ okwu nnabata n'afa ndị isi ụlọ akwụkwọ ndị nkụzi ndị ọrụ na ụmụ akwụkwọ niile anyị ji anabata mmadụ niile n'obi ụlọ akwụkwọ sekọndịrị Holy Child Isuofia dị n'agụ ata n'ala Igbo Naịjirịa. Na-anabata onye isi oche na-anabata nwanne anyị na ezigbo enyi anyị Honorable Uchenna Okoli na igwe odeakwụkwọ igwe na ndị ọzọ n'ebe dị iche iche na Chief Ikeokwu ezigbo nwa afọ Igbo nyere anyị aka hazie ụbọchị tata. Na-anabata ndị nkụzi na ndị ọzọ ụmụ akwụkwọ si ebe dị iche iche ndị Holy Child Primary School, ndị Community Secondary School Isuofia, ndị Master SS St. Paul. Anyị na-ekene unu etu unu si bịa na onyere anyị ndị nne na nna n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene unu maka na anyị hapụziri omenala na-emezi omenelu. Ọ bụrụ na anyị hapụ omenala Igbo ya bụ ka anyị were ihe chọba ewu ojii anyị sepụ aka enwe n'oche tupu ọwa aka mmadụ. Omenala Igbo ga-adịrịrị. Ala Igbo nwere omenala dịgasị ọ bụ ihe ọjọọ na mmadụ pụta n'obodo ya bụrụ ọbịa ya bụ ka anyị kwalite asụsụ. Nkụzi nke a nke mụnwa bụ onye eze Ugochukwu Ben Ikeokwu o mere ihe dike n'emume omenala eji mara ndị Igbo bụ ụlọ akwụkwọ ka a na-akpọ nwata dị asọ dị Isuofia ndị iti kpọrọ ya Holy Child. Ụbọchị taa bụ abalị 20 n'ọnwa 6 n'afọ 2015. Ndị Igbo kwenu! Ndị Igbo kwenu! Ndị Igbo kwezuenu! Taa bụ nnukwu ụbọchị nye ụlọ akwụkwọ abụ Holy Child Secondary School Isuofia. Na mbụ ana m ekele Olisa onye kere n'igwe n'ụwa, onye nyere anyị ike ihe eji edokwa ndụ. Na-ekelekwa onye isi ụlọ akwụkwọ abụ Reverend Fada Julian Anaeto n'ịzọpụ ụkwụ dị mma na idu ụmụ akwụkwọ Holy Child wee mee ka ha nwee akọ na uche gara ịbụ ofe ka amaghị ama nna ya. Igbo si na a na-esi na nchịcha ụkwa ama nwa dị ofu nni, tinyere na akọ ga-abụ oke ga-esite n'eju. Ụbọchị Chukwu kere mmadụ ka o kere ihe ọ ga-abụ, tinyere na dị mkpata akị ahụ ichere ya. Ihe ndị a bụ iji gosi na ịrụ ụlọ akwụkwọ amaka, ma ugbu a anyị ga-arụ uche.
ana m ekele osote ya bụ Reverend Father Francis Eude, Principal Nze JIS Nwa, ndị nkụzi na ndị nhazi niile, ndị ọbịa, ndị nta akụkọ, ndị TV na ndị redio, ndị Bijek Movies International, ndị nhazi na ndị niile na-asọ mpi n'ụbọchị tata, mpi dị iche iche, ma ịzọ igwe ma ịzọ osote ya ma lọlọ na ihe ndị ọzọ wee dịrị gaba. Ịgụ akwụkwọ dị oke mkpa na ndụ mmadụ ọbụla, n'ihi na ọ bụ ịkụziri gị ka ụwa dị, tinyere ka esi ebi n'ụwa. Ma ịmụtacha ihe niile ndị a ma ị maghị ebe isi pụta na asụsụ ya, o nweghị uru dị na ya. Ọ bụ ha na-asị na a na-esi n'ụlọ mara mma wee pụrụ ama. Onye azaghị ụlọ ọ ga-aza ama? Ọ bụ onye gụọ otu o wee gụọ abụọ? Mana ụfọdụ na-agụzi ahapụzi ịgụ otu gụọ ise. Asụsụ nne na nna bụ ihe mbụ nwata kwesịrị ịmata tupu akụziwere ya ihe ọbụla. Ọbụladị iwu anyị bụ Naịjirịa gbasatara mmụta kọwara nke a ọfụma. Nwatakịrị ọbụla amaghị asụsụ a na nna ya ihe mere ya kwesịkwa ka a sị ya ndo, sị na ya ndo. Ndị ọkachamara na mba ụwa etigo mkpu maka obodo Igbo na agbụrụ Igbo ga-anwụ ma ọ bụrụ na amaghị ihe mere ịzọpụta asụsụ ya. Ụfọdụ chere na ọ bụ ihe egwuregwu. Ọ bụ eziokwu na ụfọdụ nne na nna so eme arụ a na-ekụziri ụmụ ha asụsụ ala ọzọ, chee na ọ bụ ihe ọma ka ha na-emere ha. Ọ bụghị ụzọ pụta, n'ihi na onye amaghị ebe o si adịghị ama ebe ọ na-eje. Ụfọdụ ndị nkụzi so emebi iwu a. Ya mere na egwu Igbo amaka nke Bijek tiri n'afọ gara aga, ajụrụ m ajụjụ wee sị, onye nkụzi na-ata nwatakịrị afụfụ na ọ sụrụ Igbo, ijego nkwupụta? Egwu aha dị ebe a ga-agba ya ma mmesie ife a. Mata na ị na-emegide Chineke chọrọ ka obodo ọbụla nwee asụsụ nke ha, biri n'udo n'ala ha, mụsaa ma bisakwa. Ihe m chọrọ ikwu erika, mana ka m were ya nwayọọ n'ihi na mgbanwe abịala. Ka anyị hụbere ya isi n'echiche ọma ya niile, ya na ndị so ya hazi ma na-akụziri ụmụaka Holy Child. Matanụ na akụkọ ebidogo na onyonyo Kpakpando TV, AITV, ụfọdụ FM radio stations dịka Solid FM, Sapienza FM, tiekwara Blaze ga-ebu akụkọ ihe na-eme ebe a n'ụbọchị taa. A na-akụkwado aka ebe a. Were dịrị gabazie ụfọdụ akwụkwọ tiekwara nke ndị iti na-akpọ YouTube. Ka Chineke nwezie okwu. Ekene m unu, abụ m onye Nze Ugochukwu Ben Igokwu, onye isi ụlọ ọrụ Bijek Movies International. Daalụ. Biko konata. Akwa ọkụkọ tiwa ihe na-eme nkume ozugbo. Oke mmụọ rigoro elu ka ụtụ orituo ọtụ anya. Nara na wee na-eme. Ngwere emeghị ihe o ji bụ ngwere. Ụmụazị erie ya ọkọchị n'udu mmiri. Agwọligo elu esi ngwere elu ala.
ụtara daa na adịghị asụ aja. Oke dibịa chụọ aja dịka enwe nye ndị mmụọ n'ọnụ. Aka ikpere ụkwụ ka o si eji oji mmiri na ncha dị n'ụlọ ga-abụ. Ụgbọgụrụ enwe onye ndụmọdụ na-eruna na nsị nkịta. Ndị Igbo mmụọ mgbakarịa n'ilo ọ bụrụ mmọnwụ ụmụ nwanyị. Ndị Igbo biko asụ onye tọọ ntị n'ala ọnụ na ahụhụ na-ekwu okwu. Ndele sịrị onye aka na-akọ ihe na-asọ oyi ebe ọ na-enye nwa ya ere ure. Ndị Igbo si okolo erughị eru wara ọkara ikuku buru ya oburu ma ọgọdọ ya. Okolo erughị eru wara ọgọdọ ikuku buru ya oburu ma ọgọdọ ya. Oke mmụọ nọ karịa n'ama ụmụ ọkpụ ekenye ya ụtụ. Ndị be anyị ọ kọsiri n'isi waba ya otu ụmụ ya si anwụsịsị, ị mara na ịza ntutu ama akọ ya n'isi. Ndị be anyị biko a sị na mgbe dike ji agba mma bụ ma o wee iwe. Ndị be anyị ewu si na kama isi ya ga-ekwo anwụrụ ọkụ kama ka ọsọ bụ onye na dinta. Ngege ekobere n'aka ọgụ abụghị nke anụ ọ bụrụ nke azụ. Ngwụrọ matagoro ọtụ ọ gaghị apụta mgba. Ọba ji ekele ede bụ ọba ndị mmụọ. Biko ndị na-atụ ilu chelụkwanụ ọ bụrụ na ịtụọ ilu mmadụ. Ndị be anyị ijere na mmọnwụ ọzọ ọ na-agba n'ilo. Ndị be anyị a sị na anụ ahụrụ n'ọkụ na nke ya anana n'iyi. Ndị be anyị a sị na onye mgbe ọ tọrọ nna ya n'isi na-eji ite ọ na-akwa okpu. Nwata na-anọdụghị okenye nso enwetaghị ibe gịrị ọjị onweta anụ kpọrọ nkụ. Anụ ji eze arị elu mara osisi na-elu elu. Mgbadasị kata ma amụ ya amụ ya ebe o si n'ime ite amụ ma ụzọ ya na dinta si wee gba ọsọ. Esowe ụtọ ọgbọnọ arahụ na-adụ. Anụ na-ebuyela onwe ya n'ọgaranya amaghị na onweghị ihe onwe. Ejighị nkume ama isi kara aka. Ibi anaghị eme nwa agbọghọ n'ihi na ọwụ na ọ dịghị mma ọlụlụ ọ dịghị mma ime enyi. Ọnụ mkpo bịa ngọ ọnụ mpio gwa ngọ nkịta ghara aba. Nwanza asị na ya atụara ya nwanne ya n'ubi tụọ anya ya n'ama wee mara na ọnya ji nta ejidego ya. Ndị be anyị ana m asị unu ndị be anyị biko a sị onye ube chara ya racha ọ jụkwa nnọọ ma nracha onye ọ dị mkpa bịa were ya. Ndị be anyị a sị na ọ naghị adị mma akpa ezughị dibịa ofeke anyara abụọ. A sị na anaghị ahụcha ọnụ nnụnụ jụba ya ebe o si eri nri. Afị onye oyi nwụdo ọkọ ọtụ na ọ na-atụ egwu ma enewu anya ọkpụrụ ehi. Mbe si na eburu ya n'isi ya ya ama ubi nwatakịrị kọrọ. Onye kwadara n'isi ya ma na nke ya agaala. N'ọnụ dibịa ka okwu na-ebi ọ na-anaghị ebi n'ọnụ ofeke. Esi na ntụtụ ụkwa ama onye umengwụ. Ụbọchị mmadụ kwara mmadụ ka ọ kwara onwe ya. Mmadụ abụọ na-agbaghala ụlọ okirikiri anaghị ama onye na-achọ ibe ya.
dịka a tụrụ n'ala ya kelee onye tụrụ ya n'ala. A sị na anya ofeke dịka akpụ nọ n'osisi. Agbakọ izu ọdụ egbuo dike. Okirikiri ka a na-agbụpụ ose adịghị anya ihe elu. Egbe anaghị ebu nsịkọ. Agadi nwaanyị sị na ọ na-atụola ebe otu o esi wee enyi di ya o wee mechaa gbuo ya. Kpalụta bụ n'okwu aṅara, akpalụta n'ukwu onugbu abụcha. Ezu ụka ahụ eri udene atọtuo ngịga. Agadi ya akụ ma ndụ dị. Agaghị amasị nwatakịrị ya kụnyere nne ọjọọ maka na ọ bụrụ na nne ya akpọọ ya nna ya akpọọ ya. Nnụnụ sị na ọ bụghị maka na ndị Igbo amaghị ife okenye amaghị ife oyi ekwu kama na okwu gburu ya n'ọnụ. Onye karịrị mmadụ n'afọ ga-akarịkwa ya na mfọ. Nwata n'ebe akwa na-enye ya aka ilu ndị tara aka kedu ka ihu dị ha. Ọ dị okwu. Biko unu matakwa na ụka bụ ilu na akpaala okwu abụrọkwa ilu. Ihe anyị chọrọ bụ ilu akpọrọ mmiri. Ikutukwuo ahụike ọkụ. Ọ gụsị na ihe aja nakpụrụ ụlọ abụ na afọ ejugo ya kama na ọ na chi ejigo. Onye buru chi ya ụzọ onye agbagbuola onwe ya n'ọsọ. Ozugbo. Anụ egwuregwu adịghị atụ obere mma ụjọ. Awọ anaghị agba ọsọ ehihie na nkịtị. Ejighị mma egwu ehi ọchịagha egwu. Nsịkọ sị na ọ bụrụ na egwuregwu ruo nke ichibega aka n'azụ sekwu ya ka ya naba. Agha kara aka dị egbu ngwụrọ. Onye gwudere nkapụ bechapụnata ya ọnụ ka onye nwudere awọ zọpịa ya afọ. Agadi nwaanyị ruo ebe ịkpagbara ọkụ amịrị akpaba ya. Onye isi nkwacha anaghị eji ọgụ eji okwute anụ. Arụkwa isi ọwụla omenala. Anyụkọ mamịrị ọnụ ọgba ọgụ. Na agadi nwaanyị amaghị agba ọsọ abụghị m oge egbugoro mkpọ ụtaba ya. Ọkụkọ tụkarịa ọdụ n'ala olu ahịa ya ngọ. Onye buo mmiri buo mmanya ọ mara nke ka arụ. Oyi akwa mmadụ bụ ọtọ. Agadi nwaanyị eboro ebubo ya ma na o nwere ihe ọjọọ mere. Ma ọ bụrụ na nwa dibịa akpachapụghị anya oge ọ na-achọrọ dị n'elu ọ dabanye n'odu dị n'ala. Nwaanyị na-eche ka di ya eweta na-esinye ite ọkpọ n'ọkụ. Ọ fọrọ abụọ unu gakwuo agakwuo ọzọ. Ofeke mụta ịta atụ ofe dị n'ọhịa abụ. Mgbada sịrị na ọnwụ na-egbuo ya si ya kpọrọ ya ọkụ na okwu kapụrụ ya n'ọnụ. Nkịta sịrị na ọ bụ mgbe ọkpụkpụ ya ka eji aka. Agbata obi na-abụ mụta ka esi ezu ohi ha ejiri ọkụkọ ruo mmụọ. Agadi nwaanyị anaghị aka nka na-egwu ọma agba. Ị marazi nke ahụ ya atụ tụọ ya ozugbo. Akụkata aka n'obi agwa ndị mmụọ ebe ndụ dị. Ife achọgidere afọ n'afọ nne ewu adịghị mma ka afọ ya n'afọ nwa ya. Onye atụrụ n'ala ya jụọ dike nọ n'akụkụ ya ma ọ kakwara aka. Mba sị na ọ chọghị uche onye ogbenye n'okwu n'ihi na o nweghị uche maka ma ọ bụrụ na o nwere uche ebee ka ọ n'oge ndị be ya wụ ọgaranya. Onye siri na otu okwu abụghị ihe o ruo ebe mmadụ nwụrụ ya kwuo na ya gburu ya. Okwu baa n'ego ogbenye zere ọnụ ya. Mmanwụ na-agba egwu na ọgbọ jiji isi ya aka kwesịrị ka ajụọ ya ma ọkụ ya nwere isi ahụ. Nwayọ nwayọ ka eji alacha ofe dị ọkụ. Ugo eze bụ ndị ọ na-achị.
atụrụ ga-ebu mpi egwu dịkwa ya alụ. Akọkata ebe anyị ekpere nkata n'isi gwa ya okwu. Okenye pụtara ụtụtụ were ọjịjịbe n'okwu arụsị amagoro ibe ndị mmụọ bụ n'obi. Onye ngarangara amaghị ihe o jetere ma a jụọ ndị nọ n'akụkụ ya o nwere ife o jetara. Adịghị eji mbe dị ndụ agba afa. Ogologo okpu na-aka mma n'isi onye nwe ya. Ọ karịa anya okenye nke mmụọ ahụ ka ya amụ. Agbụsị sịrị na ọwụ ya nwanwụ onye bi n'ọnụ kwesịrị ịdị na-anụ olu ndị mmụọ na ọ nwere anụ nọ n'ala. Nwata erelu ọkpụkpụ ọmaghị elu. Ọ bụ okenye mụcha ụmụaka enwere ike itikere eze. Okirikiri ka a na-agbụ ka ose adịghị arị elu. M na-achalụkwa maka na enweghị ndụ ọzọ ile ene ha anya iche na anya ha na-eme dị mfe isi na ọ dị mfe bịa ka ị nwa daalụnụ ndị mbem ga na-apụtazi. Ihe eji mara ka omenala bụ asụsụ, nri, ihe a na-eyi n'ahụ, ekpemchi, mana nke kacha mkpa bụ asụsụ. Ajụjụ dị n'ọgụ na otu wee jụọ sị, kedu ihe di pụtara? Di pụtara mgbe ị na-abụ di mmadụ, o gosiri na nwaanyị ịbụ di ya ị ga na-echekwa ya ọfụma. Maka kedu ihe bụ ọrụ lọlọ n'ebe igwe dị? Ọrụ lọlọ n'ebe igwe dị bụ inyere igwe aka n'ịchị obodo, ịgbaziri ya oge ihe siri ike, iji ọdụ ndụmọdụ, ime ya ka obi juo ya ala mgbe ihe siri ike, ịgwakwa ya ihe dị mkpa ọ ga-eme udo wee chịa n'obodo. Ọ dị mma. Kedu ihe bụ ọrụ osote igwe ma ọ bụ onowu? Dịka o si dị n'ala Igbo, osote igwe nke a na-akpọ onowu nwere ọrụ nke ekwesịrị o je na-alụ ha wee na-ama n'ọnya. Dịka ọ bụ ọrụ onowu ị na-anọchi anya igwe mgbe igwe anọghị ya. Kedu ihe bụ emeghị na alụghị nwaanyị Igbo? Ihe ọ ga-abụ imeghe ịma na enọghị nwaanyị ahụ n'ala Igbo. Igwe ọ bụrụ na ndị ọbịa bata n'obi igwe, kedu ihe gị nwabụ lọlọ kwesịrị imere igwe? Ọ bụrụ na ndị ọbịa bịa bịa igwe, ihe bụ ọrụ m bụ na aga m aba n'ime ụlọ gapụta ọjị. Mgbe m bụrụ ọjị ahụ, aga m emetụkwana ya aka. Mkpụrụ ọjị ahụ pụta, mbịa n'ihu di m bụ igwe wee sekpuru ala dịka ezi nwaanyị wee bunye ya ọjị. Kpọrọ na ya aka. Ngwa onowu pụta. Ọ bụrụ na aga ịnụ nwaanyị n'ala Igbo, kedu usoro nke mbụ nwoke kwesịrị isoro wee jee ịnụ nwaanyị? N'ala Igbo, tupu nwoke aga ịnụ nwaanyị n'ala Igbo, ọ ga-agagodi mee njupụta, jụchaa ma jụọ nke ọma ihe banyere nwaanyị ọ ga-alụ. Nke abụọ, a ga-aga n'ego n'isi nwaanyị, nwoke ga-aga mee ego n'isi nwaanyị ọ chọrọ ịlụ. Ma ọ bụrụ na ịghọta ha ajụjụ njụrụ, ị jụọ m ọfụma tupu ịza. Na mbụ, ya bụ afọ a na-akpọ nwaanyị, kedu ihe ọ pụtara n'olu Igbo? Ya bụ asị nkọwa ihe bụ nwaanyị, kedu ihe bụ nwaanyị? Ibi okwu nkenke, nwaanyị pụtara onye inye aka. Ọ na-anụ gị anụ? Unu amụ na amụ. O mere ego n'isi gị? Kee ka gụ na ya si wee fụ o wee nụọ gị? Igwe okwu n'ọnụ ọfụma. Etu m na-esi bụ na afụrụ m ya n'ụzọ, nyere ya aka, mụ na ebe ọzọ o wee sizie m nọ ọ chọrọ ịnọ otu udu mmanya abụọ
ọ bịara ọzọ ka ọ mechaa nke ịbụ ahụ nwere ife e nyere ya o ji na akpọrọ m naba ka m gaa mara akpọrọ m naba be ya mana o mechaa bịakwa ọzọ ịbịa gba nkwụ ọ dị mma kpọrọ na ya aka ajụjụ nke 9 wee jụọ sị kedu ihe dị iche na omenala na ejirimara omenala ndị Igbo be anyị omenala ka ndị iti na-akpọ gịnị tradition omenala bụ ihe ndị ahụ ndị mba na-eme ejiri mapụta ha ihe ha ga-eji gosi na ọ bụ ya ihe si na nna nna ha wee rute ha aka ọ sị kedu ihe eji anụ nwaanyị ya bụ nwoke na-eje ka o je nụta nwaanyị kedu ihe o ji ya bụ ihe o bu n'obi were eje anụta nwaanyị ihe o bu n'obi nwoke a nwaanyị ọ na-aga ịnụta ele ya aka n'ezinụlọ ife ọgụgụ isi ha wee nwee ike rụọ ọrụ onwe ha nyeba n'aka dịka na ohu mmasị nke gị na dịka iwu ụlọ akwụkwọ si wee dị ha na-eme nke a ka otodoro afa gị ka aṅụrị na ngọzi na nke amịrịwo nke fa n'afa Jizọs Kraịst onye nwe anyị amen. Chukwu pụrụ mfe na gọzie unu nna na nwa na mmụọ nsọ amen. Ndị kọmuniti n'aka isi ike maazị ụlọ ụlọ na-akụpụkwa aka onye akwụkwọ ogbenye nwere amaosi ndị ga-echu uzo okwu anaghị ịbụ ogbenye ma ọ bụ ịbụ igbo akụrụ agbara ugboro ụlọ ololo na mbụ nsọ akụjara ụbọchị na ife atọ alụ ndị kọmuniti na-agara alụnụ gbapụ ọsọ ọgịnị ịgba ọsọ na-ekwu amara na mmadụrọ ịmakara ụkwụ ụkwụ ya ekwekara akarị ogidi onye yi na-akpara akwa ụdịrị egwu a agwa m ụlọ n'ife onye yi na-akpara akwa ụdịrị egwu a taa nke abụrụ ọkụ tụbe ya bịa tụba ewu m ga-asọgbu ewu anwe agbata obi kama ya sị m kwụrụ ụgwọ ị na-agị ka onye ịkpụ na holitai enwere eme ọsọ ọzọ ndị entrans tinye holitai abụrụ m agabụkwanụ ka ọ ya aga edekwa m anya n'azụ wee fụ na ihe igwe ka nọkwa n'etiti anyị ọchịrị ọzọ daalụ amihe bụ ka nọkụ ya anyị nkwute chiaman anyị Chief Vincent mmadụ chukwu maka nọkụ ya eze mmụọ anyị ka nọ n'ọdọ ụdị nne na nna anyị ka juru eju bara abara ndị nọ n'ọgbọ bụ ndị na-agba odibo n'ọta nke ndị parish anyị eze ozugbo abụọ parish isi aka Isuofia ọ bụrụ ọya daalụ ọ na-eme mma elekwumanya n'ọgbọ wee fụ mmekwute ma ọ mee anyị ka ọ na-eme mma adagharị na-eme mma arapụta na arapụzi ọtago ọghọtara ife m na-ekwu kama na ọ dị uche ya dịrị ya daalụ nnọọ ndị kọmuniti ndị ọtanait Isuofia anyị na-eke n'ụlọ eze mmụọ aka na-emerịtakwa ya dịba ya dịba ya dịba ya dịba ya dịba